bụrụ maka ndị eze ọmọgọ na West Africa ndị Chukwu gọziri agọzi ndị na-enyere nwa ogbenye aka nụ pa na-emekwala obodo ife n'ezienụ na Farso na kalịsịa aka na-enye enye ka Chukwu na-enye ọma bụrụ eziokwu ọmọgọ ga-abịa ụwa ọzọ ka ike n'enu ndị eze ọmọgọ ndị eze ọmọgọ ka ijebe West Africa aịpụtenu ndị eze ọmọgọ dogwu onyinye Chukwu n'elu fọnenu kafaji emọgọ onye nyelu nyanyị onye nwe onye nwanne ya enu ndị eze ọmọgọ dogwu ego netili ndị eze ọmọgọ dogwu odogwu ndị eze ọmọgọ na Faso na kalịsịa abatazie n'ime obodo na-enwelu ndị eji bili obodo adịkoku ụgbọgụ na na-enwe obodo enwe ndị eze ọmọgọ na Faso na kalịsịa ịbatazie n'ime obodo anyị na onwelu ndị na-enyere ogbenye aka ndị na-afụ n'ụmụ ogbenye na-eliju afọ ọ bụ ndị eze ọmọgọ ndị na-alụla obodo ọlụ babatazie n'ime obodo duis akalịa ba na-emekasị obodo ndị eji mala obodo ndị obodo ji bili ba na-emepụ aka ba na-agbapụ mmiri ba na-etinye ọkụ ba na-alụ ụzọ ndị eze ọmọgọ ba bụ ndị oke olili n'ezienụ ndị atakwa atakwa elisi eweta ọzọ ndị ọkpata ozu ọra ndị mmiri na-ezoro ọra ndị ọmọgọ ndị olili babatazie n'obodo obodo enwefa nwụle yes ome amala meme amala ọmọgọ mebe ọgọ aka mele ọgọ ga-afụ ife ọma ọnụ na-eli eli nọ ga-abịa ụwa ọzọ bụrụ ọkpata ego nya bụ isi ezi oyi n'elikweli asị na ọ bụrụ ọkpata ego bụ isi ndị eji mala obodo bụ ndị na-emesapụ aka ndị na-emela obodo ife maka na Igbo kwuru wee sị na ọ bụ ife onye melụ ka a na-ekwu n'obodo ife onye na-eme ka eji mara onye ndị eze ọmọgọ na anyị malụ na amalụ yes ka anyị kenenu ndị eze ọmọgọ ndị eze ọmọgọ odogwu odogwu ndị eze ọmọgọ na West Africa nenu na Faso bili ijezie na mba West Africa ndị eze ọmọgọ ka na-ekwu abụla egwu m jebe West Africa alụzie wee kwudo ndị eze ọmọgọ dogwu odogwu ụmụ Igbo ndị eze ọmọgọ ka abụla egwu m kene onye ọ ga-adịli mma n'eze ọmọgọ odogwu ego Mr. Collins Chukwukere ọsọ iwu Ogbuere Ụzọ 1 of Achimderi, Director of Link Services and Perfect Link Limited,
London, United Kingdom. Eze Omogo na London na-edoso. A lot in Dakar, Senegal. Osimu bulegunu mukene lolo ya. Lolo chizi odo chukwu kere. Osiwu nodoso. Neze nwanyị obiọma. Nwanyị ụmụ obi dị ya. Nwanyị obiọma n'oge abalị. London base. Ezigbo onye Chimbieri na Mbitolu local government Imo State, Nigeria. Kabulegwu m wee sobenu Eze Omogo no so na Kalisia. Chief Chika Chima Aso Rock Worldwide CEO Ultimate Oil and Gas, a member of Dakar Pioneers. Osimu Keneli Eloleanu Mrs. Jennifer Shima Odokonamba Aso Rock Holdings Nigeria Limited, dealers and suppliers of kitchen utensils, number 8 Jubilee Road, Aba. The golden son of St. Cyprian Anglican Church, Umoji Muku. Obuweruzo 1 of Umbutuku. Umbutuku Nisalangwa Nodoso. Founder BTO Chairman Ohangwa Welfare, Dakar, Senegal. Founder BTO Chairman Abia State Borough, Dakar, Senegal. Coordinator Abians in Diaspora, Malacca State. Eze Omogo Worldwide, Aso Rock Worldwide, Dalu Nedoso. Kabulegwu m sove His Royal Majesty Odogwu Eze Odinaka Chukwu Jiwu, CEO Emish Gas, Austin, Texas, United States of America. Omogo na United States Dalu. Our future Imo State Governor, ex-president of Confidence Friends Club, Dakar, Senegal. Eze Odonko 1 na Dakar, Senegal. Ona Tradike Mana Isunjava, Kalisia na Hot Springs, Texas, United States of America. Osimu bulegwu mukene lolo ya onyoga adịlịmma. Mrs. Ugeze Ifenyi Nwachukwu Jiwu Osodiemaku. Ndị anyị ka mma n'ụwa na bara anyị mba. Ezigbo onye duru oji mmadụ. Isu Obichi in Isu local government, Imo State, Nigeria. Kabulegwu m kene onye ọ ga-adịlị mmanụ. N'eze Omogo Odogwu ego. Chief Jude Osinachiaha, Chairman Chief Executive Officer, Jude 190 Companies, CEO, Jude 190 Motor Spare Parts, Importer and Exporter, CEO, Jude 190 Estate and Management and Lodgings, CEO, St. Jude Academy, Nursery and Primary School and Secondary School, CEO, Jude 190 Importer and Exporter Agencies, Nigeria Limited, CEO, Jude 190 Brake Parts, both cars and trucks, CEO, Jude 190 Worldwide Incorporated. Eze Chimeleze, one of Imezowa, Ojimote Mogo, Eze Afojuru, the President General of Enugu State and Ebonyi State United Brethren, founder Ezagu Ibudu Family Meeting, Bamako Mali, Ekweme 1 of Bamako Mali, a member of G7 Club, Bamako Mali, patron of Alaba Friends Club, Bamako Mali, Ebu Chairman, Ezagu Ibudu Family Meeting, Bamako Mali, West Africa. Kakene lol yanu, Chief Mrs. Kelechi Florence Yaha, First Lady Wanyoma, Eze Wanyi no Sobili, Mama Chidalo, Ezibonye Zago Nibudu in Enugu State, Nigeria.
kaibulegu wesobe ezigbo mmadụ adịrị ofe chachachali onye ego Chief Emisike Ọhaneze ndị Igbo na Dakar, Senegal. Eze Omogo, CEO of Abana Autos Mercedes-Benz, importer and exporter of all kinds of motor spare parts in Dakar, Senegal. Chairman of Dakar Importers Association in Dakar, Senegal, West Africa. A member of Dakar Pioneers in Dakar, Senegal. Osimu Kenelo Lianu, Mrs. Uchechukwu Ugezumba, Ezibonye Zago in Enugu State, Nigeria. Ondoga Dilimma, Tanke Nezenu, Onyoga Dilimma, Chief Innocent Kenechukunu, Kenzo Cash Money, Kenzo de Paris, a member and patron G7 Club, Bamako Mali, German Chief Executive, NK International, SAR, Fashion and Designers, German Chief Executive, Kenzo Cars Worldwide, German Chief Executive, Kenzo Logistics, Ezibonyo Kasaf, Local Government, Anambra State, Nigeria. Oliego Nukego na Côte d'Ivoire, Abidjan Inozano. Oliego Nukego one na Bamako Mali. Oliego Nukego na Dakar, Senegal, West Africa. Anyị tụrụ Ọchịrọzụwa one na Bamako Mali. Aranazu nwanu na Bamako Mali Odogwu, West Africa. Osimu Kene Loliano Lola Mrs. Marian Kenechukwu, Mama Chikanso Nwanyị Obioma, Ezibonye Nkwele Village in Awka South Local Government, Anambra State, Nigeria. Ndoga Dilemma Aikene Ndezomo Odogwu, Adezomo no Kalisi Akali, Adezomo na Faso na Kalisia, Adezenu na West Africa no, Nezenu na Faso Bili, Anezini Nweli Bobongo, Anamaka, Aikene Ndezomogo, Ambulegu Wesobenu Onyoga Dilimma, Nezenezomogo Odogwu, Mr. Emeka Frank Nwigwe, CEO, Marco DM, Finance South, Director of Munisco Transport Nigeria Limited, Director of Freshwater in Dakar, Senegal, West Africa, the first president of Umbano Union in Dakar, Senegal, Mwafo Muleke member no, the patron of Union Umbano in Dakar, Senegal, a member of Dakar Pioneers in Dakar, Senegal. Osimu Kenelo Lianu, Mrs. Fatu Nwigwe, CEO of Fatu Home of Fashion and Designer Complex in Dakar, Senegal. Osimu Bulegumu, Ukanendwa Iya, Nafane Mofuma. Osimu Kenelie, Miss Victoria Olachi, a student of Abia Poly, Wanyoma, Ezibonyo Owerri North. Osimu Kenelie Emi, Nkenagu Computer Science, Ezibonyo Muleke member no, in Imo State, Nigeria. Ondoga Dilemma Ambulegu Mukenezomogo, Ezomogo Odogwu, Chief Theophilus Honorable Prince Teko Worldwide, Omundo One of Ohaji in Imo State, Nigeria, the Fusion Ezendibo in Côte d'Ivoire, Abidjan, Chief Executive Officer, Teko Groups, BDG of Teko Cash PLC, Côte d'Ivoire, Abidjan in West Africa,
CEO of Teco Insurance, Côte d'Ivoire, Abidjan in West Africa. CEO, Teco Airlines Traveling Agency, Abidjan. CEO of Teco Cash Money, Transfer and Exchange Worldwide. The President and owner of Teco Football Club of Abidjan, Côte d'Ivoire in West Africa. The Chairman of Haji Ebema Family Meeting in Côte d'Ivoire, West Africa. The Vice President of Imo State Union in Côte d'Ivoire, Abidjan, West Africa. A member of Federation Ivorian Football, FIF, and FIFA Association Football Worldwide. A father of many orphanages in Côte d'Ivoire, Abidjan, West Africa. Asimu Kene Lola Mrs. Mike Valencia Theophilus Onwebu Agunwanyi na Côte d'Ivoire, Abidjan, West Africa. Ezibonyo Obokwe Umunwaku Community in Haji Eboma Local Government, Imo State, Nigeria. Ondoka Delema Tanyike Nezomo Dogu Mr. Iwilo Francis Uchechukwu Agune Chamber 1 na Bamako Mali, CEO of Uchesin PLC International, Bamako Mali, Catalyst Importer and Exporter, dealers in all kinds of jewelry. Odogu na Bamako Mali, West Africa. Chief Priest of Cubana in Bamako Mali, West Africa. Okulo Kalisia na Bamako Mali, West Africa. Onyomana Lexus Ogbuefi n'ime Jesus. Ezimonya Nocha Local Government in Anambra State, Nigeria. Asimu Kene Loli Yanofulu Nanya Mrs. Igwilo Mary Jane Adobe Omeka Dia 1. Ezimonya Daziani Ikenga Village in Anocha Local Government, Anambra State, Nigeria. Ondoga Delema Tambulegu Mukene Nezomo Udogu Mr. Ifeanyi Daniels Udogashi Igwe Hamariste, the President of Agwata Progressive Union, Dakar, Senegal. A member of Oganigwe Club in Dakar, Senegal. A member of Dakar Pioneers, Dakar, Senegal. A great son of Daniel Ikonye Jama Onyengo Ibuku in Agwata Local Government, Anambra State. Osimu Kenelia Lolia Lolo Mrs. Veronica Favor Daniel Achalugu Dogashi Nwanyi Obioma no Gadelegema. Yes. Tambulegu Musove Isoya Majesty Dogu Eze Gabriel Shimerema Mba Ikenga 1 of Obulo Shogo Onwa 1 of Nato in Umunnoshi Local Government. Onwa 1 of Ugu Nambakala Osisi Omangwa. Eze Shimerema 1 of Shimerema Kingdom. Eze Abia na Dakar, Senegal. Ikenga 1 of Abia State, Dakar, Senegal. Panda Onato Development Union, Dakar, Senegal. Founding founder Umunnoshi Progressive Union, Dakar, Senegal. Osimu Bulegumu Mukene Yanu Nwanyi Obioma Lola Mrs. Ifeanyiwa Juliet Mba Ugochinyere Onwa, CEO Gabito Global Resources Limited. Long live Chimerema Kingdom Worldwide. Long live Abia State Assembly, Dakar, Senegal. Ndioka Delemae Kanyike Nezenu Nezomo Udoku Dr. Frank Chima Lawrence Onyisi Aligbo, Tradition and Custom Herbal Root Scientist, CEO of Sasha Root Brandy and Wine Nigeria Limited, CEO of FarmTech Innovation Services, the President of Perfect Link Shelters LLC. Asimu Kene Loli Yanofulu Nanyanu
eze nwanyị udogo ego Lolo Mrs. Chioma Frank Chima Lawrence achara ugo onye isi Igbo ezigbo onye achị New GRA Achimbieri in Mbitolu local government Owerri, Imo State, Nigeria, a godfather in Dakar, Senegal. Upon London Kibizi, ezigbo onye Achimbieri in Mbitolu, Imo State, Nigeria. Ondo akadele mmadụ alụnụ. Kabulego mu kenenu ezomogo dogu, nezenu no sobili. Mr. Iwunze Uche Nelson, Uche Mbaye na Dakar, Senegal. Enyudo Kama na Dakar, Senegal. Elda Umumbieri na Dakar, Senegal. Obakari Oji 1 na Dakar, Senegal. Azwaka Enwe Nkwukwuwa 1 na Dakar, Senegal. An international music promoter worldwide. Founder of Dakar Pioneers in Dakar, Senegal. A member of Alabalaba Friends Folk Club, Bamako, Mali. A member of Imo Progressive Community in Bamako, Mali, West Africa. A member of Ijele Form Forum, Anambra State in Nigeria. Osimu Keneli Yanu Ezibola ya Lolo Mrs. Iwunze Mary Blessing Okadimma Nwokoro Eze nwanyị Enyudo Kama ezigbo onye Achimbieri in Mbitolu, Imo State, Nigeria. Enyudo Kama na ọgadịle gị mma. Kabulego mu kenenu ezomogo nezenu no sofili. Ezomogo Mr. Ivoke Donatus Okoro Agbarusi Angene 1 na Dakar, Senegal. A member of Eagle Club, Dakar, Senegal. Importer and exporter. Udogwego nido so Osimu kenela ya onyogadele Lolo Mrs. Uchechi John Okoro Adandingwa ezigbo onye Akpunoke Amagu Ivo local government in Ebonyi State, Nigeria. Abalusi mu kenela yenu ezigbo nwanyị ofulu n'anya Mr. Matthew Chibike Okoro Ichi Okenwa na Banjul, Gambia in West Africa. Ondi ọgadịle mma o Nezenu ndị ezomogo na Faso bili. Yes Ka anyị kene ndị ezomogo Ndị ezomogo na Faso bili. Ndị Chukwu gọziri agọzi Nezenu na Fane Mofuma Nezenu na Fabuzike Ike Chukwu Kapajiwe Kalisia Banwelu mili mili Banwelu bili bili Anamaga